Igbo mụrụ nze m ọzọ ana m ekene onye ọbụla. Afa m brother Paul Chigbo. Asị m ka m bịa kene Chineke n'isi nwanne anyị nwoke bụ Maazị MNK. Anyị na-enwe olileanya na-agụ n'ụbọchị ya ọnụ maka onye ọna ji mmadụ na anaji onwe ya. Anyị anụgo kepụkepụ dị iche iche ka esi wela agba mgba site na be anyị maka agha ụnọ karịrị nke ezi. Agha dị n'ụlọ bụ eziokwu. Anyị amarọ ndị aka ha dị na ya mana Chineke mana ife mma ọ na bọọlụ ọ na-agba n'ahụ aja ya anachighata azụ. Onye gbuo mma n'elu okwute aja okwute baa ya anya. Pọtọpọtọ amarakwa na onye bụ dimkpa ka uche anyị dị ya. Nke ọnụ ya na-egbe uche ya dị ya maka mmadụ imetara ụmụ ya. Achọrọ m isi ebe anyị ndụmọdụ maka ife gbasara ndụmọdụ a na-agalụ ndị ụka. Anyị nwere onwe anyị bụ ndị na-agba mbọ nwere onwe. Ndụmọdụ a na-agakwazịrị onye ọbụla bụ onye Igbo n'ụdị na ụdị ọbụla. Biko ka anyị ghara dị na-eme ife anyị ga-eji akpụpụta onwe anyị ụkwụ n'ama. Ọkwụnụ furu okwu a na-akpọ Mezaya, unu ama okwu a na-akpọ Mezaya ma ọ bụ Savior. Enwe ife mmadụ ya eme, enye ya taịtụl, enye ya ọkwa, etube ya ugo. Mana ka anyị dị n'okiafọ, ka anyị kpachapụ n'anya ka anyị si eji okwu a were enye mmadụ. Ọ bụgo na ikwetara na Jizọs Kraịst, ka anyị ghara eme nne ya ka ndị iro anyị wee chọpụta. O nwego mgbe m nyere nkụzi a wee kọwaa ya maka ife ọ na anyị mere overdo ọ na-aghọ anyị afịa. Ife eji amadike bụ ife o megoro eme, ọ bụrụ nke ọ ka ga-eme eme, nke ọ na-emegodo eme, ọ na-idiri nkwado. Mana too much title and too much praises nwee ike ime onye amanye emezi na achieve ife ọ chọọ. Nna ya Ojukwu anụchago ọgụ gbaa ọsọ ndụ nata, tinye akụnụba nna ya, tinye the military prowess, o wee nata echie ya amụma na egbe igwe. Yes, Maazị MNK anwago ike ya. Anyị na-ayọ Chineke ọpụta mbọ niile anyị gbara ama ana n'iyi. Nke ọbụla bụ ife ọjọọ otu dị iche iche na-ekwu onwegodo ebe emetara ya ka anyị mara na mezie. Mana ibe jiwe na-emetụ aka na ịkpọ mmadụ Mezaya, ọ bụrụ na ị naghị na-ebuni mmadụ elu na-ebuni ya enu, ndị na-agba gị tako na ndị na-ede gị achọba onye ahụ. Achọba onye a nwetara anụ ya, ọ dịka mgbe e gburu Goliat, ndị agha ya wee gbasasị ya. Gbakọọnụ kemgbe eji wee jide MNK ka anyị ghara emena ka onye ofu anya ji isi ụgwọ. Ndị ugwu nwere ike ị na-eme ife kịta akpa ume, iyama the brain behind ife ha na-eme. Ndị ofe mmanụ na-emekwa ofu ife ahụ. So ka anyị ghara emena overhyping. Onye na-agba mba na-eto ya maka ekene onye akịdị na nke ọgwọrọ ọgwọ ọzọ oti ya mgbọrọdị. Mana ana m ayọ ka anyị rapụ ịtụkwasị mmadụ obi tụkwasị Chineke obi. Unu ama na enwe ndị ekwetara na TB Joshua ya anwụ anwụ maka o nwee ebe ihe ebunido mmadụ enu, mmadụ na-erigara eje toilet, mmadụ nwee ike ịnakpụ uru ọma ntetazi, o nwebe ya ibururuo ya enu. Chineke egosi gị na mmadụ bụ mmadụ. Ndụmọdụ ka m na-enyekwa ahụ. Ada m ekwu okwu a, ọ bụrụ na ị chọọ ịkpọ m iyi kpọọ m iyi, mana ọ bụrụ na ịgbago mbọ na nwere onwe ndị Igbo, gwa m ebe ibido ka m gwa gị ebe m nọ wee bido. Maka ebido m ya 1999 ma na-egwu ma n'ozi ọma na-eteki risk na-ekwu ya na past regimes, ọ bụrụ kịta 99. Mana ụfọdụ ada ama ebe a nọ wee ke nke ụkwa. Asịrọkwa m na ibe ofeke mana ka uche gị dị ya tupu ịkpọba iyi. Onwe ndị ekwetọ na TB Joshua ya anwụ anwụ. Ọ tụrụ onye ọna n'anya. Mbọsị ụka ahụ a na-egosi iru n'ụka otu a ka onye ọna si ji ka aka ha kwụrụcha ka mmadụ akpụrụ akpụ. They never expected it. Maka enwego ndị ji emeruchi, enwego ndị idolizere ya. Otu a ka ọ dịkwa so many men of God nọ taa. Ụfọdụ amarọ Jizọs, ụfọdụ amarọ Chukwu. Otu a ka ọ dịkwa ndị dibịa. Maka ntị nọ Igbo niile, ndị ụka na anyị nwa na-agba mbọ nwere onwe ka anyị ghara enye na mezaic position to mmadụ na-eku ume na-erigara eje toilet. Even the word Savior. Maka imebi ya ndị ugwu edebe onye ama na onye abụ Savior unu, na onye abụ Mezaya unu. So ekwuo na m the spiritual implications. Ọ Chukwu na-erenji freedom fighters. Nyanwa maka o si eme ya ka etinye na our trust and our struggle in the hands of God. Oh yes, nyanwa ya enyere anyị aka nwee unity maka atụkwasị Chineke obi ọ da agharịpụ. Chukwu na-enye freedom. Nyanwa na-eji mmadụ eme battle axe and the weapon of warfare. Jeremiah 51:20. Nyanwa maka o si arrange oge ndị Israel nọ na an Egypt. Ọ Chukwu maka o si wee mee were Moses wee bido nya bụ njem the liberation movement. Una mana mgbe Moses na-agba mbọ, nobody knew na Joshua nọ behind. Also Chineke ma ife onye ọna ma Moses wee mee ife karịrị uche mmadụ nghọta, challenge Pharaoh. He did a lot of things.
nke mmadụ enwere ike ịghọta ka o si wee mee ya, kewee osimiri uhie. N'ikpeazụ, ọ bụrụ Joshua enwere any comparison with Moses bụ onye jizi wee mee accomplish that mission. Unu afọrọ ka Chukwu si eme ife. God uses men, not the other way around. Ọ bụrụ men na-use God. Maka anyị bido na-present a particular person as a Messiah, our rival will come after that person. Achọba means kama egbuo ya emecha ekwuwekwa. Anya saa ụmụnne m, onye ka nje enye ndụmọdụ a nke onye na-eme anyị nwere so many ways anyị esi wee gbaa ya ume. Meseji a bụ maka ndị Igbo niile, iji dibịa merụ Messiah o merụ Savior, iji pastor any man of God merụ Messiah ma Savior, iji any freedom fighter merụ Messiah or Savior, uche gị dị ya. Ife dị mkpa bụ ka anyị nweta ife anyị na we must encourage ourselves ganye na ya eruo na ekwe na nkwa ife mma na Chukwu ya enye anyị ife anyị na-achọ ka anyị tụkwasị ya obi. Afa m brother Paul Chigbo, zisa anyị ihe onyonyo a ka ọ dị the best of all entertainment production.